N'obi aṅụrị ka ndị Comprehensive Secondary School Nawfia Class of 1997 Alumni Association ji wee bịakọta ọnụ na St. Michael and All Angels Anglican Church Nawfia na kansụl Njikọka maka ihe Chineke na-ekele n'imerube mmemme ọgbụgba afọ 25 ha na na ọgbakọ ha na-adịbe enwe kwa afọ ọbụla. Ya bụ mmemme dọtara ndị Class of 1997 iji wee kelee Chineke nna maka ndụ nke o nyere ha na mmekọrịta ha na-emekọrịta ha onwe ha. Blessing Dennis wetara anyị akụkọ a. Ya mgbe a na-ekpe ụka inye ekene ka onye Venerable Benjamin Nwokeọcha kpọkuru ndị otu ya ka ha hapụ ị na-eneda anya n'ihe gbasara inye ekene, ma kọwaa ya dịka ihe dị nnukwu ike nke na-ewebata ìhè dịrị ndụ mmadụ. Ka ọ na-ekwu okwu mgbe ekpechara ụka ịtụ mma mma, ka onye Vice President nke otu ahụ, bụ Maazị Friday Egili, kwuru na otu ha bụ nke ha wepụtara inyechekwa ụlọ akwụkwọ, ịchịkọta nakwa ịgbasikwa ụzọ ka ya bụ otu ga-esi dị. Ọ tụnyere uchu ya na ịkwudo na ụkpụrụ eziokwu nke jikọtara ha ọnụ, nakwa unwe na otu Old Boys Association Comprehensive Secondary School Nawfia bụ nke a ga-eji wee na-ama atụ. Maazị Egili tokwara ọchịchị Gọvanọ Chukwuma Soludo na ịgbanwe afa ụlọ akwụkwọ ahụ ka ọ bụrụkwa Comprehensive Technical School Nawfia, ma kwunwee ya dịka ezigbo ihe. Mgbe a nọ na ya bụ ọgbakọ ka onye president nke Old Boys Association nke afọ 1997, ka Maazị John Bosco Gbulie, bụ onye dụrụ ha site na igwe nzikọrịta ozi, kwuru na ya bụ ọgbakọ bụ nke gosipụtara na ha nwere otu mmụọ njikọrọ ha ọnụ kemgbe ha nọ na ụlọ akwụkwọ ahụ, ma kwunwee na ha ga-etinyekwa uchu n'ime ka ya bụ otu kawanye mma ka ha na-atụgharị uche na afọ 25 ha gbakọgoro. O kwuru na otu CSS Nawfia bụ nke dịgo uchu n'imepụta ezigbo ihe, ma kwunwee na ndị otu ha ga-ejikọ aka ọnụ wee metụta ndụ ndị mmadụ n'obodo a nakwa Anambra Steeti. N'ịgba ya ajụjụ ọnụ ka onye Public Relation Officer nke otu ahụ, bụ Injinia Paul Okoye, kwunwere mmasị ya n'itinye oke nke ya na ịgbasi ya bụ otu ezigbo iru. Anọkwa na ya bụ mmemme ahụ wee waa achịcha Silver Jubilee, gbakwa egwu so ya. Site na Nawfia nke dị na Njikọka Council Area, Blessing Dennis maka akụkọ ụwa ABS.